Ọtụtụ ụmụnne anyị na-ajụ ajụjụ sị ka ha ga-esi na-enye onye ụwa ha nri ma ọ bụrụ na ha chọọ iji aka ha wee mee ya, maka na ndị be anyị si na ọ bụrụ na ikwu amaghọ ibe ezi ya. Ọ na-adị mma onye amaghọ jụọ akọwara ya maka echi. Na mbụ, tupu inye onye ụwa gị nri, ị ga-akaba ahụ ka ị mara onye bụ onye ụwa gị. Mana kama ọ ga-ebute elu gị ọgbara igbogharị, ị nwekwara ikike inyekwa onye bụ onye ụwa gị, kpọọ ya onye ọ bụ ya bụ onye ụwa m, bịa nara oke. Mana tupu anyị agaba n'ihu, anyị ga-akọwa ife dị iche n'inye onye ụwa nri na ịdọtu onye ụwa. Ụfọdụ na-akpọ ya ịdọtu onye ụwa, ụfọdụ na-akpọ ya ịkpọbata onye ụwa ụlọ, ụfọdụ na-akpọ ya inye onye ụwa ọnọdụ. Ọ dị iche n'ịkpọ onye ụwa gị oku n'anyanwụ wee nye ya oke. Anyị wee kọwaa sị kedu ife bụ ịdọtu onye ụwa, maọbụ inye ya ana, maọbụ inye ya ọnọdụ, maọbụ ịkpọbata ya ụlọ. Ịkpọbata onye ụwa ụlọ, maọbụ inye ya ọnọdụ, maọbụ inye ya ọnọdụ, maọbụ mgbe ịkwakọtara ngwongwo wee chọọ otu ebe n'akụkụ be gị wee nye ya ọnọdụ, wee si ya wee ruo echi nọ ebe a bụ ebe ọ ga na-anọ, wee na-anụrụ gị ọgụ, wee na-anara oke, na-ebubatara gị akụ na ife enwe enwe. Inye ya nri n'anyanwụ maọbụ ịkpọ ya oku wee nye ya nri wee bụrụ mgbe ị kụori ya n'anyanwụ wee gbuoru ya anụ, ikekwe ọ bụrụ na ị debere akwụkwọ ogilisi wee nye ya oke. Now, ọzọ dịka nwanne ya bụ, enwere ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị bụ na ikekwe ọ bụrụ na n'ezinụlọ ha, na ha ka bi n'ezinụlọ be nne na nna ha, ha apụbeghị obi ime ụdị ife a wee na-esielu ha ike, ma ọ bụ ọ bụrụzia na ha jere na be mmadụ onye ya na ha dị na mma wee dọba onye ụwa ha ka anyị werie ife ọmụmatụ, emesịzịa gị bụ onye wee mee gịnị, wee pụọ ruo oyibo. Ị chọzie ka ị were aka gị wee nọrọ ebe ahụ ị nọ ruo oyibo wee kpọọ onye ụwa gị wee nye ya ife. Ọtụtụ n'ime anyị ọ na-ada agbagwoju ha anya, fa na-ajụ ajụjụ ebe ọ bụ na onye ụwa ha adịgo n'obodo mana ha anọgo ọrụ oyibo, fe nwere ike ịnọ ebe ahụ ha nọ wee kpọkwuo onye ụwa gị. Azịza ajụjụ a bụ ị ga-emenwu ya, maka na onye ụwa gị nọ n'ime gị, onye ụwa gị bụ ngịnwa bụ onye ụwa gị. Ka anyị gabakwa n'ihu n'ebe anyị na-eje, ịghọta gị, maka na ife na-ebute ụdị ife a na-ebu na enwere ike o sitere n'ụdị ezinụlọ isi na ya wee pụta. Enwere ike ndị be unu niile na-eje ụka, kama ọ ga-esebe okwu, maka na ndị be anyị si na-ebu udo dị ka ịfụnanya na agamnihu na-adụ. Enwere ike ọ bụrụ na ndị be unu na-eje ụka, ha fụ gị ka ị na-eme ụdị ife a, fa akpọba gị ajọ afa, chụba gị ka e gbuo. Anyị wee kọwa kama ọ ga-ese okwu, chọọ otu onye ọ ga-adabalụ gị na ya na-abụ nọrụ na bie, kụọ onye ụwa gị n'anyanwụ, nye ya oke na ọ ga-analụ gị. Imeghakwa anya n'obi ọcha, ọ ga-analụ gị. Mana ọ bụrụ na ọ ga-ekwe gị omume adọtu na ya adọtu na be mmadụ, kpọọ ya oku n'anyanwụ wee mee gịnị, wee merie ife ị chọrọ imeria, na ọ ga-analụ gị. Ọ site n'ịgba afọ onye ụwa, maka ndị ga-abịa ịbịa jụ tupu ị na-eme adọtu onye ụwa gị, kaba ahụ mara ụdị akparamagwa onye ụwa gị merụ n'ụwa gara aga. Ụfọdụ n'ime anyị na-abịa ajụ ajụ si kedu ka fa ga-esi wee mara ụdị ife dị etu a. Ọ site n'afa ka ị ga-eji wee mara ụdị ndụ onye ụwa gị biri, maọbụ ọ bụrụ na ọ ka nwere okenye ka mara ife a na-akọ, okenye ka mara ife a na-akọ ga-ekwentị asịghọkwa m okenye, kama okenye ka mara ife a na-akọ. Maka na enwere ọtụtụ okenye nọ kịta na-amara ife a na-akọ. Ọ bụrụ na ọ ka nwere okenye ka mara ife a na-akọ, na ịma na onye dị etu a bụ onye bịalụ gị ụwa, ị nwere ikike ijekwa okenye ahụ jụọ ya, nna anyị maọbụ mama nnukwu, kedu ụdị ndụ onye dị etu a biri n'ụwa gara aga. Okenye ahụ ga-agwa gị otu ife maọbụ ụzọ ife na-abụọ ị ga-ejide aka wee chọọ usoro ị ga-esi wee nyelu onwe gị aka n'ife gbasara ya bụ onye ụwa gị. Ọzọ dịka nwanne ya bụ, ọ bụrụzia na enwe ezi okenye nwere ike ịkọrọ gị ụdị akụkọ a n'afa, ka ị ga-esi wee mee gịnị, chọpụta ụdị akụkọ dị etu a. Ọ bụrụ na ị chọpụtazie ụdị ndụ onye ụwa gị biri, n'ebe ahụ ka a ga-esi wee mara ụdị usoro a ga-esi wee mee gịnị,
wee sobe ife gbasara onye ụwa gị. maka na mgbe ncha ka m na-ekwu okwu na ọ bụghịkwa igbu ụlọ onye ụwa anụ ọbụla ebe ahụ ka o biri. maka na ọ bụrụ na enwelu ka aka si wee jide onye ụwa gị na mmụọ, mara amalụ na anụ ọbụla ị na-egburi ya nọọ ndị aka ogheri ka ị na-emelu nya bụ ife. anụ ọnya na-ebute na ọ bụrụ na mmadụ mechara onye ụwa ya ife, okwu na ụka karịa. maka gịnị? ọ bụrụ na ekele onye ụwa gị eke, onwere ka ị ga-esi wee merie ife ọ nabata wee nụọlụ gị ọgụ ma ọ bụ goolu gị mkpa maka ifi gịnị? maka na onye eke igere aka azụ aha atụ ụtụ ife dị n'ala. ọzọ dịka nwanne ya, ọ bụrụ na onye ụwa gị metara ife a ga-eji wee kwụọ ụgwọ mmadụ, mara amalụ na mmụọ na mmadụ ga na-agbanata alụ gị ụgwọ n'ife site elu n'onye ụwa gị. ọnya ka o ji ada oke mkpa a na-ekwu eji wee na-ekwu na onye ụwa gị na ọkwanụ nya bụ isi tupu ị na-eme ife ọbụla kaba ahụ fụ na gịnị na gị na chi gị dị na mma, ihu na azụ, enu na ala, jide ọfọ ma jide ogu ka ọ ka ha m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne. ọ bụrụ na nke a bụ izizi ị na-esonyelu ma anyị si gị nnọọ n'ọgbakọ a, ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mgbe anyị si gị dee emedalụ, echefukwana tinyelu m aka na ngalaba okwu, tụsaalụ m ozi a ma pinyelu m aka n'akara ịfụnanya. ndewonu, ka emesịanụ.